Awum number 10, Oku Nwamma Abiala. Awum number 1, Awum number 2, Awum number 3, Oku Nwamma Abiala. Now Oku Nwamma Abiala, no Oku Nwamma Abiala. Now Oku Nwamma Abiala, go Majesty, no Oku Nwamma Abiala. Oku Nwamma no. Ana meche deru ebe mbara ku ebubo iba se ebe mbara ku ebubo aleche ebe mbara ku ebu akụchara m egula aba jejila ubeze kiwe awa kurulo ya konye bara ya ọnani ọnani musa ọdịrị ọnani ubeze kiwe osigbo iriọ ezi obuluma oyi dila edu obuluma olegbeni agịrị gbagburu enwe oyi dila nọ nso ana m eche dere unu ebe m gara kụ egwugbo ibe ase ka ebe m gara kụ egwu aleche ebe m gara kụ egwu akụchara m egwula abalị jedila akụchara m egwula abalị jedila ndị akụchara m egwula abalị jedila mabere na bakịyad ameela mba akịyad esemanya ọma mere ama m na ọ ebe ahụ ka ụmụ nwaanyị jiri gbaga ụfọdụ eji ije m na shi ugbo ụfọdụ jidere na wachi mgbalaka ụfọdụ jidere na bata mmanụ mmadụ ụmụ nwaanyị ole nye mere mmadụ wa bebe izuzi mmanụ gịrị mmadụ ụmụ nwaanyị ole nye mere mmadụ wa bebe izuzi mmanụ gịrị isi nkụ egwu dị mma na Rivers State na nkụ egwu ụtọ ụtọ na leche na nga akụcha egwu ọkpọrọ na nga akụcha egwu oto na nga anyụfụdo ihe bifo ọmalawa na nga anyụrụdo ihe bifo ọmalawa ọkụ Nwamma na-eghere anyụ ezi ekpuchi na Oku Nwamma Abiala ni n'onwere Oku Nwamma Abiala eduduba n'onwere Oku Nwamma Abiala edue n'onwere Oku Nwamma Abiala agịrị gbagburu enwe olekwere chi eduduba edu mọpụtụma ọ ga-adịrị gị na mma edu obiruba. And so ladies and gentlemen, begin where one penny is mama honorable engineer Francis Onyedika. Honorable engineer Francis. Engineer Francis. Honorable engineer Francis. Engineer. Honorable engineer Francis.
Oku Nwamma Abiala the punishment. Some of them go, yeah, we don't know about our own. Oku Nwamma Olola Kuru Eku, Ola Turusi later they will punishment in here. Yamajaro Mongi and Babasumo Oku Nwamma, I'm sorry. No, we have to do some pala block, some pala block 500 a year for 10. Punishing Dami Awum, you will block Lillian Prala. Odi shindame, yalo monge yawa, olone mire mono. Ayo odi shindame. Odera. Planti bigi mani niche la planti poor man. Akuwenga di kechio, odera. Ozi bondo gala oge. Odera. Kini ki igu kubrizi kuani chi igu gala bangono. Odera. Oku Nwamma na boy edu wo ko mra maka wani edu spell odera odesigo odera edu spell of Abiala wo ko mra maka wani emra ma e bakara wani na ma edu ndem ologbe
Oko Sisi Senator Chukwu Edu Spain Chukwu tụrụ mmadụ na-ekpọrọ ene ya Chukwu tụrụ mmadụ onye Chukwu kwuru n'ọga dị ndụ onye ga-egbu ya egwu ịmana Chidera odesigo Ogbuli mba ihe mere na-ewuzi ọgaranya nwere ishikwa ọma na-enwe ọdọ ụra adịghị mmadụ dị iche na ụra mbụ ọma Chidera ebe Chukwu kwuru onye ga dị ndụ onye ga-egbu ya egwu ịmana Chidera odesigo o nwere nga nna aga akụ egwu ga-abịa dị ya bụ traditional wedding ahụrụ m go ode na-aga abịa ịmasị akụbele m egwu akụ ga-enyere m 20,000 ga-esheghi ga-ejekwe m mma amadụla egwu ga-ejekwe m ego ego na-ebu ihe ọkụ ga-aga ya ọ na-esobiride ga-agara m ya ahụ ihe m ikwuo iso na ndị blak ya na-efe ebe Chukwu kwuru na ịga dị ndụ debe egbughị egbu ịmana Chidera odesigo nna m ukwu nwoke makara nwaanyị na mma gị wurula ala ịnọ na saịtị gị wuru moto ịwụ tiara ụba ịmakara nwaanyị na mma gị wurula ala ịnọ na saịtị gị wuru moto ịwụ tiara ụba Odera le ebe Chukwu kwuru na ịga dị ndụ onye ga-akpara aka ịmana Chidera odesigo Odera ịmasị kọlọ ga nọghịla ya ogbuli mba kọlọ ga nọghịla ya ịmakwa gị na-eri ego Odera kọlọ ga nọghịla ya Odera kọlọ ga nọghịla ya ego na agbụgbọ ya zoro onye eze na awa esi ha akwa ụmụ ihe Odera gbata eze osule ebe Chukwu kwuru n'oge dị ndụ onye ga-egbu ya egwu mana Chidera odesigo Olokwe na-edu Spain Odera Abiala ọ ga-akpọle Edu Spain nwoke mara mma ka nwaanyị Odera Abiala ọ ga-akpọrọ Edu Spain Odera Abiala ọ ga-akpọrọ Edu Spain Odera Abiala ọ ga-akpọrọ Edu Spain ịma Odera nwanne m Abiala Odera nwanne m Abiala Odera Abiala ọ ga-akpọrọ Edu Spain Edu Spain bi ahụ Edu Spain nwoke mara maka nwaanyị Edu nne m Edu imere na-ewuzi ndị nwara aka akụkọ Edu Spain ụnụ masa nọ n'ụlọ m ofu numeri igiye maazị aka ọlụsọ onye na-akpọ onye Anambra bụrụ m Oku Nwamma na nji ikwuru ya ekwuo na Ghana Edu Spain meburu mgbe egwu ngawa Ghana ebe ndị igbo egwu akụchala m egwu na Ghana ha kwụọ m ụgwọ ịba ya kwụrụ m ụgwọ 250 million cedis ka a kwụrụ m obi agbafuo m adụrufu na ụgbọwa ndị niile ndụ ụgwọ ọzọ ya ọbụla ama m na ego mbụ anyị oduo mma nsọ ego Ghana eburule m ego obodo na ala Owerri anyị ya hụ na ezi abalị akụwara m
So let them check where people are gradually mama. They do spend. Bambara police, my friend. Protesting defense, my friend. I'm all of that will be my friend. They will never take go to the police. I come from my Gawala Concord. Oh, we're going to be your land. My brother go, Gawala Concord, they will get this one. They will have my Concord. Is the room now Concord, not 35,000. They do spend. Say go, you're hitting a one. Who are no one when you may go down a one room. 35,000 plus 35,000. Let's check out here and 70,000. I belong na room. Even the you wanna hear when they come by. When they pull it. I'm one. When they make them as when they pay go yo. What did you with them? I'm a little 150,000 naira. So why yo? If I pay go for yo, 250 million CDs in Kampala yo. See Chukwu do to my one way go go. Chukwu do to my one way go lile. Go on the first bank again on a low and the MFD one way go. Then one of my first bank, manager first bank, I won't get them on school them by age in order. They go way back your no, they go way back your no. Papa, that's it. Manager, got you one way go get your top. Your way go. See, I would 250 million CDs in Kampala yo. Manager, don't calculate on the bank. Yeah, check Diego. 250 million CDs are done on your Nego Naira. In my union, the Nego Naira, 600 Naira. And then awesome. Awesome. This is awesome. Awesome. The new spend. Awesome. The new bill. Awesome. The new spend. Awesome. The new spend. Awesome. The new spend. Awesome. Police awesome. Awesome. Captain awesome. Awesome. The new bill awesome. Awesome. Oriental awesome. Awesome. Oledu. Awesome. Oledu. Awesome. Oledu. Awesome. Oledu. Awesome. The new bill. Awesome. The new bill. Awesome. The new spend. The new spend. The new spend. Police awesome. Captain awesome. The new bill awesome. The new spend. Awesome. Awesome. Romedu. Awesome. Romedu. Awesome. I can make you somewhere. I'm so that one of you in my mama could not. And the young guy who won, let's see a ship, but she will microphone. They don't get them, man, they are there for mine. Well, when you're my mind, and I hear your woman, when you want to like Alana, don't like a lot. I'm not going to so.